Ụmụnne m ndị Igbo, ndewonu. Ndị Igbo be anyị na-ekwu n'okwu ma na-atụ ilu si na a na-agwọ nsị anyị odo si etinye ya ịgbaka. Ozi a na-ezipụ maka ndị Igbo niile, ọ kachasị ndị gọọmenti nke etiti. Ọ bụrụ na ọ ji ekwe mme, welu na okwu a ma tụfuenụ onye kwu ya bụ okwu. Ka anyị dị n'oge wee kwụọ mmiri a oge ọ dị n'obu ọkpa. Ka anyị banye this year a na-akwado ibido ọrụ ugbo na ọ bụrụ na ebidobere n'ọfụ. Operation Show Me Your Farmland and Your Plantation. Unu n'anya, unu afụ na agụụ karịrị. Agụụ dị n'obodo. O chetara m ma rụtụrụ m aka n'ife m kwuru n'ahọ gara aga. Ya bụ okwu m kwuru mesịkwa n'ahọ bịa na mmezu. Ya bụ ife ebidobekwa. Anyị na-anụ isi ya mana anyị abanyebeghị n'ime ya. Mata amata na o nwere ife dị iche, hunger and famine. Hunger and famine. Ugani. O chetara m akụkọ ifo a na-ehu mbe na ụmụ anụmanụ oge ụdani da n'obodo ụmụ anụmanụ. Let us embrace this ideology. Na ọ bụrụ na gọọmenti ime obodo ga-ekwe si bido n'oge kọwa erimeri, osubekwa unu n'anya the price of goods and commodity in market. Ị ga-agwa m ife ọ na-ada. Maka na ọ bụrụ na ebido ịkụnye mkpụrụ akụkụ n'ala, ọ na-eweta aka n'ọnwa nke ịnọ, nke ise na nke isii. Oge ka unu ga-afụ nke bụ ugani. Obodo erejirigo. Obodo esighị ike. Ekwu nnọọ fụ na ọ bụrụ na ime ya bụ ife a, ọ ga-agazi. Gọọmenti nke nwa ka m na-agwa okwu a, ọ ya aka mma ka i were ohere na-agbazinye mkpụrụ akụkụ dị iche iche ndị niile na-eme agricultural productivity. Ma nke a na-azụ azụ, ma nke a na-akụnye n'ala. To encourage all the farmers to produce more crops. Ife m na-ekwu bụ na ọ ga-adịkwa egwu. Ana m ekwu ya dịka okwu, mana onye nwere ntị na nụrụ, ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ka ọ be nnọọ. Ndị Igbo, ndewonu.